Yeah, but the beginning of the year, the planting season, most communities name some form of ritual or the other. Umoji name a ritual called Uzi, a festival called Uzi, which has rituals, obviously. Uzi is loosely spelled out the way of water, kind of like the avatar thing, yeah? Or rather, the avatar thing is like this. Yeah? In fact, in the onye fire abiano bim soon, nkwado olufa, right? Ka abiano bim bia zonito bonite mo, maka otu esi eme omenala. Ewe bidaro ya koba ife. Owe bụ nwoke n'obi idi, n'obi adịgo. Na nwa keta ụlọ keta mmụọ, so mmụọ ndị elu, mmụọ anada apụ n'ụmụ oji. Onye ekolofa, ime egwu fa na audio mark, they will come my obi. Ha agago n'obi ibu oyi already, ugo na abụ. Mmụọ nọ na mba na-edu ude n'ụlọ. Uche okwu n'ọnụ ụlọ ma ife afịa zụ. Bụ oyi ugo na abụ kanyem gị. Ya na nwanne Double Chief Omeko ozuwara, na abịago n'obi fa. So na ya abịakwa ka ifelu nwoke lo ibi. Ka ewe nọ mmụọ ka a na-eme. Ọ bụ maka ndị na-achọla ime mmụọ. Ndị mmụọ fa bụ Jesus Christ. Anyị nwa na-eme mmụọ. Anyị ama na-emelụ mmụọ n'isi mmadụ. In the first train, in the first major rain, some 2 days ago, Alpha the cooler to all the entities involved in this season, right? This season of planting. Na mili ezokwana too much, anwachakwana too much, which does not even mean only the rain and the sun, right? Conditions generally. I met Alpha New Yam Festival last year. From even this first time to the end, the festival ka Geoffo even greater. So along those lines, massive key use right? Key use New Year. Thanks for streaming, processing my pain. Don't stop streaming, processing my pain, and share it to somebody because all word of mouth referrals like this, like one this new music in there, check good year out. All word of mouth referrals like that before you move with this industry. I'm not outside, you know what I'm saying? So help your boy out. Cheers. Weledo, weloji, welomaya, wakibeya, aburugo mwakibeya. When you lose a bro like Sammy, Iga no daya.